Gerenụ akụkọ ụwa nke taata bụ Wenezdee abalị 18 n'ime ọnwa Mee afọ 2022 ma bụrụkwa ahịa Orie. Na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị gaa n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Mọnde abalị 30 nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra worldwide. Maka inwetakwa ozi kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ọhaneze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọde n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezi ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja ajụla na onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu n'ebe tutu ruo mgbe e kpesịrị ikpe n'akwụkwọ ahụ ọchịchị etiti gbara megide ya. Ọkaikpe Binta Nyako bụ onye nọ n'isi ya bụ okwu sịrị na Kanu ga-enyerịrị nkọwa n'ihe mere o ji wee metọọ ebe a nara ya na mbụ nakwa ebe ọ gara n'afọ niile ndị ahụ bụ nke e chere na o riri mbọmbọ gbanaha ebe a nara ya tupu o nweta amara n'ụlọikpe ahụ ọzọ. Ọkaikpe a nọkwara na nnọkọ ahụ megharịa agụ isi ahụ a tọrọ ya wee gbakwunye sio na ya na ndị ọkaiwu na-ekpechite ọnụ ya nọrọ na-enwe mkparịta ụka n'oge niile ahụ ọ hapụrụ ala anyị rie mbọmbọ. Osiladị, ọkaikpe Nyako sịrị na Kanu ka nwere ohere ịgbagharị akwụkwọ ahụ. Ụlọikpe a rụtụrụ aka sio na ikpe Kanu bụ nke malitere kemgbe afọ 2015 ezitela ọtụtụ ndọla aka elekere azụ n'ihi ọtụtụ akwụkwọ ikpe a na-agbakwasị n'elu ya ruo ugboro 19. Ọ rịọrọ mpaghara abụọ ahụ ka ha kwe ka ya bụ ikpe gaa n'ihu iji kwe ka ekpebie ya otu ụzọ maọbụ ọzọ. Kanu gbara akwụkwọ na mbụ wee na-arụtụ aka n'akara nke 6 mpaghara nke 6 nakwa akara iwu nke 36 mpaghara nke 6 iwu Naijiria nke afọ 1999 emegharị tinyekwara akara nke 161 bụ nke o kwupụtara ka a naa ya n'ebe ọ bụ na ọ ka bụkwa onye aka ya dị ọcha tutu ruo mgbe ekpebiri ikpe ahụ. Ọ rịọrọ ụlọikpe ka onye ụlọọrụ nchekwa DSS iwu iwepụta akwụkwọ nnyocha ahụike ya. Ọ gara n'ihu gwa ụlọikpe ahụ na e nyere ya ntaramahụhụ tara ọchịchị n'ime abalị 8 nọrọ na mba Kenya n'oge a tọrọ ya tupu akpọlata ya na Naịjirịa. Ọ sịrị na ọnọdụ ahụike ya bịara dịwakwuo njọ n'ihi ọgwụ ọjọọ agbanyere ya n'ahụ bụkwa nke na-atachi ya afọ ma na-emekwa ka obi ya na-akụ n'ike. Ọ kpọrọ ekwenku sio na DSS enweghị ngwa ahụike zuru oke ileba anya n'ọnọdụ ahụike ya. Kanu gwara ụlọikpe na edowere ya n'ime ụlọ mkpọchi tara ọchịchị bụ nke ọ na-anaghị emega ahụ bụkwa ebe a na-enye ya ntaramahụhụ kwa ụbọchị. Ọ sịrị na ya nwere ndị gbapụtara ihe bụ ndị a na-asọpụrụ bụkwa ndị pụrụ ịna ya n'ebe ọ sịrị na ya agaghị eri mbọmbọ. Ọ sịrị na ekpebeghị ikpe ọbụla n'ụlọ ikpe dị na Naịjirịa dịka ọ sịrị na ekwesịkwara ka a naa ya n'ebe. Ọ gara n'ihu mee ka ụlọikpe mara
na a nara ya n'ebe na mbụ n'ihi ọnọdụ ahụike ya. Ka o sila dị, ọnụ na-ekpechitere ọchịchị etiti bụ Shuaibu Labaran kpọrọ ekwe nkụsio na agaghị ana Kanu n'ebe dịka o kwuru sị na Kanu amatala ogugo ebubo eboro ya n'ikpe ahụ a na-ekpe ya. Ya mere na ọ bụrụ na ahapụ ya na ọ ga-eri mbọmbọ gawa mba ofesi ma gbanahụ ikpe a na-ekpe ya. Ka o sila dị, ọkaikpe ahụ nọkwara n'ụbọchị taa kachapụ agụ 6 ndị ahụ emegharịrị emegharị bụ nke ọchịchị etiti tụrụ Maazị Nnamdi Kanu. N'ọnwa Eprel ka ụlọikpe nọburu kachapụ 8 n'ime ha bụ agụ ahụ a tụrụ Kanu. Mana mbụ ka ụlọọrụ DSS nọrọ n'ihu kwuchisie n'ogige ụlọikpe ahụ ma gbochikwe ndị mmadụ ịbata. Ka o sila dị, ọkaikpe Nyako nọkwara n'otu aka ahụ gbaa ụlọọrụ DSS ajụjụ ọnụ ihe merenụ ha ji emetọ ntụziaka nke ụlọikpe nyere. Ọ jụkwara Kanu kedu otu egwu bọọlụ nke ọ na-akwado dịka o kwupụtara na ọ bụ otu egwu Liverpool, ebe ya bụ ọkaikpe Nyako sịrị na otu egwu bụ Liverpool na-amasịkwa ya. Ọ gara n'ihu nye ntụziaka ka ụlọọrụ DSS kwee ka Kanu na-ekiri egwuregwu nke otu egwu bọọlụ ya bụ nke ha sịrị na ha na-eme nnọọ otu ahụ. Ọkwa onye apụla ezi nke ndị otu Indigenous People of Biafra kwupụtara na mpaghara South East maka ndonye ukwu nye onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu bụ onye ga-aga n'ụlọ ikpe enwetala nrubeisi n'ozuzu oke. Tata bụ Wenezdee abalị 18 n'ime ọnwa Mee afọ 2022 dịka ekpere onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu ikpe n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja taa. Na steeti Imo, Anambra, Enugu, Ebonyi na Abia, ndị bi na steeti ndị a lakpuru n'ime ụlọ. Okporo ụzọ niile tọgbọrọ chakoo dịka ebe ndị mmụọ na-azụ ahịa. Ụlọ akụ niile, ụlọ akwụkwọ, ime ahịa, ọdụ ụgbọala, ogige ezumike na ebe niile ọha na eze na-agbakọ tinyekwara ụlọ ọrụ gọọmenti kpọchisiri akpọchi. Ka o sila dị, na mgbede ka ndụ bịara lọghachite n'ime okporo ámá dị iche iche dịka o wetara aka n'ebe elekere anya 6 nke uhuruchi dịka ụgbọala ole na ole na-ebu ndị njem malitere ịgbagharị n'okporo ụzọ. Ndị mmadụ pụtakwara n'ụlọ ha mana o nweghị ọtụtụ ihe ha na-eme, ebe ọ bụkwa na ha guzo na nge wee na-enwe mkparịta ụka. Ndị otu IPOB kwupụtara sio na a ga-enwekwa ọkụ onye apụla ezi n'26 nke ọnwa Mee n'afọ a. Ndị otu Indigenous People of Biafra agọnarịla asịrị ahụ ndị agha na-akọ sio na ha gbagburu ndị otu ha na steeti Imo. IPOB n'otu ozi o zipụrụ n'ụbọchị tata bụ Wenezdee gọrọ nrịrị ndị ọkpa egbe ahụ bụ nke ndị ọrụ nchekwa gbagburu na nso nso a. Ndị agha Naịjirịa wakporo otu ihu mmụọ dị n'Ọlụ na steeti Imo bụ ebe ndị ọkpa egbe na-aga esi onwe ha ma na-enweta ọtụmọkpọ dịka ha sịrị na ọ bụ nnọọ ndị otu Eastern Security Network bụ ndị ahụ ha gburu egbu. Mana nzaghachi ya, IPOB site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful sịrị na ndị ahụ egburu egbu abụghị ndị otu ESN. Ọ dọrọ ndị ọrụ nchekwa Naịjirịa aka na ntị megide ịrụ ha aka ọjọọ na-arụ ọbụla akpara na mpaghara South East. IPOB toro ogbugbu egburu ndị ọkpa egbe ahụ wee kwuo sị na ha adọọla ndị omekome aka na ntị megide imejupụta ọkwa onye apụla ezi na mpaghara ahụ. Ọ sịrị na onye ọbụla na-emejupụta ọkwa onye apụla ezi abụghị onye otu ha kama ọ bụ onye ekperima, o kwesịghịkwa ka ọ nata amara. Ọ kọwara ya dịka ihe jọkara udere na njọ na ndị ọrụ nchekwa Naịjirịa na-ebokwasị ndị otu ha ebubo ime arụ bụkwa nke ọ kọwara dịka iduhie ọha na eze. Opekampe mmadụ 8 alaala mmụọ dịka ndị a na-enyo enyo na ha bụ ndị ọkpa egbe wakporo ime obodo Karufi dị n'ọchịchị kansụl Takai na steeti Kano. Ndị bi n'ime obodo ahụ sịrị na ndị ọkpa egbe atọrọ onye isi obodo ha merụkwa mmadụ 3 ndị ọzọ ahụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kano bụ Abdullahi Kiwaya gwara ndị nta akụkọ sio na ezipụla ndị ọrụ nchekwa na mpaghara ahụ dịka ha na-achọ ndị omekome a. Otu onye nta akụkọ bụ Saleh Hussaini mere ka amata sio na ndị ọkpa egbe a wakporo Obi, onye eze ọdịnala na obodo ya. Ọ kpọpụtara aha onye eze ọdịnala dịka Abdulhayatu Ilui. Ọ sịrị na otu onye n'ime mmadụ 7 ndị ahụ egburu egbu bụ onye agbata obi onye eze ọdịnala ahụ bụkwa onye agbara egbe n'oge o tiri mkpu n'oke olu. Ka o sila dị, ọ sịrị na mmadụ 5 ndị ọzọ ka egburu na Tudun Makama n'ime obodo ndị agbata obi ha dịka ndị mmadụ hụrụ otu onye ọkpa egbe bụ onye nwere ihe mberede dịka o bu ọgbatumtum ya na-aga mana ha gbatara inyere ya aka ebe ya bụ onye ekperima jiri egbe ghasasịa ha. Mmadụ 3 nwetara mmerụ ahụ bụkwa ndị nọ n'ụlọ ọgwụ Birnin Kudi dị n'obodo ndị agbata obi ha na steeti Jigawa wee na-anara ọgwụgwọ.
Ọzọ, ndị ọkpa egbe egbochiela okporo ụzọ siri Kaduna gawa Abuja ma tọrọ 10 mmadụ abụọ n'ebe ahụ. Ebelebe a gburu ụnyaahụ bụ Tuzdee. Otu n'ime ndị njem abụ Alhaji Ibrahim Musa gwara ndị nta akụkọ sio na ya siri na ntala n'oge ahụ ndị ntọ mmadụ na-akpa ike. Ọ sịrị na ntọrọ a nọrọ nnọọ otu awa. Ọ sịrị na mgbe ha na-erute n'ime obodo Kuruminkarị n'akụkụ ime obodo Katari mgbe ọ malitere ịnụ ụda egbe. Ọ sịrị na ya kara obi wee na-aga ebe ahụ ụda egbe ahụ si aga, mana ka ya rutere nso ka ya hụrụ ọtụtụ ụgbọala ndị ebusara n'akụkụ ọhịa ebe ọ bụkwa na ndị nọ n'ime ya bụ ndị a tọrọ, na ya bịara tụgharịa ma rie mbọmbọ. Ọ sịrị na mgbe ya na-alọghachite steeti Kaduna ka ya hụrụ ndị ọrụ nchekwa bụ ndị ji ụgbọala ha gbara ma na-aga n'ebe ahụ. Ka ọ dị ugbu a, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ ASP Mohammed Jalinge azaghachighị oku a kpọrọ ya ikwupụta ma nke ọ bụ ezi maọbụ Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha ka Igbo onye na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ịnụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị bi n'ọchịchị kansụl 9 na steeti Anambra nọ n'oke ụjọ ugbu a dịka ha nwetara akwụkwọ ozi site n'aka ndị ọkpa egbe bụ nke ekwupụtara sio na a ga-awakpo ha n'oge na-adịghị anya. A gụpụtara ọchịchị kansụl ndị a bụ ndị gụnyere Ihiala, Agụata, Nnewi South, Ọka North, Ọka South, Idemmili North, Idemmili South, Orumba South, Orumba North na Anambra East. N'otu ozi nke ndị ọkpa egbe a zipụrụ bụ ndị a na-amaghị ndị ha bụ, ha dọrọ ndị ọrụ nchekwa aka na ntị sio na ha dịkwara na njikere maka ekpo na ekpo ga-ezukọ n'ala Biafra. Ha gwara ndị aka na-achị steeti Anambra si ya gwaruo onye isi ala Muhammadu Buhari ka ọ tọhapụ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu, ma ọ bụghị ya na ha chi aka ghọrọ mgbọ. Ka o sila dị, ndị uwe ojii steeti Anambra nọrọ n'ụbọchị Tuzdee gbagbuo ndị omekome bụ ndị na-emejupụta ọkụ ụnyapụla ezi. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Tochukwu Ikenga agwala ndị steeti ahụ ka ha pụta n'ama wee gaa n'ihu na-atụ mgbere ha na-enweghị ụjọ ọbụla, dịka ọ sị na ha ezipụla ndị ọrụ ha ịhụ na e nwere ezi nchekwa na mpaghara ahụ. Ọnụ ọgụgụ ndị lara mmụọ n'ihe mgbawa ahụ mere na steeti Kano eruola mmadụ 9. Ụlọọrụ ministri na-ahụ maka enyemaka kwupụtara ọnụọgụgụ ndị a lara mmụọ n'ihe mgbawa ahụ. Ndị mmadụ kwupụtara na mbụ na ọ bụ nnọọ ogbunigwe bụ nke otu onye oberegbu mgbu onwe ya gbawara bụ ya kpatara ihe mgbawa ahụ, mana ụlọọrụ ndị uwe ojii steeti Kano kwupụtara ọnwụ mmadụ 4 na mbụ wee kọwasị na ọ bụ otu igwe silinda nke otu nwaafọ steeti Enugu bụ onye gbara 35 onye aha ya bụ Vincent Ezekwe bụ onye welda ka igwe silinda gaasị ya gbawara ihe ahụ. Ka o sila dị, ihe mgbawa a kwaturu otu ụlọ dị n'akụkụ ụlọ akwụkwọ Winners Academy dị n'okporo ụzọ Aba Road n'akụkụ Court Road dị na mpaghara Sabon Gari na ọchịchị kansụl Fage na steeti Kano. Ihe mgbawa a gbawakwara glaasị ọnụ mpio ụlọ akwụkwọ ahụ bụkwa nke merụrụ ọtụtụ ụmụ akwụkwọ nke ya bụ ụlọ akwụkwọ ahụ. Igbo bụ Igbo ndị ọma, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ na were nchi ka emesịanụ. Tupu anyị achịkọta ya kpamkpam, chee ntị nụrụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watch, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government,
Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Nwada Biafra Worldwide, and Biafra News anchors approved this message. All hail Biafra!